Greetings, guys. I'm going Nazareth. Today, I want to talk about sex and STD. Ụfọdụ ụmụ nwoke na ụmụ nwanyị na-ata afụ n'ụbọchị taa bụ ihe ha nwetara na mmekọ nwoke na nwanyị bụ nke jidere ndụ ha gbaa ya ibiribi. Achọrọ ọ bụrụ na ịbụ nwoke bụrụ nwaanyị ga-abụ mgbe ọbụla ị na-enwe mmasị ka ije chọọ nwaanyị ga-eri na ka ị chọọ nwoke ga-alị gị elu. Achọrọ nke ma na ihe ahụ na ọ gbara aka na ụfọdụ all these big men, some bụ ndị gwọrọ ọgwụ bụ gay, mana ha mara otu ha ga-esi wee jedi na nwoke maka na ama na nwoke ahụ agaghị ekwe wee jezie na nwaanyị je project their devil energy. Ọ bụrụ na nwoke ọbụla nwaanyị ahụ dinara elu, ife ọmasị na nwoke ahụ na-abịara the man, the person. Ndị a bụ gay ihe a ji wee bụrụ gay. Ndị otu nwanne m nwoke, my uncle Uchenna Eze Nwokoro, ihe a ji wee bụ gay abụrụ ihe ọzọ nọ maka ị na-enweta ife ọma, ihe abụrụ nke ha. Nya ka abịa ejizie ndị mmadụ a na-agwa ndị mmadụ ibiribi for their own selfish gain. Ọ bụrụ na ịbụ nwoke ga-abụ mgbe ọbụla nwaanyị ọbụla ịfụrụ ọgụọ ha agụụ ka ị magoro elu, achọrọ m ka ife aka na-abụ n'aka ka ị ma nọọ ife ị nwere bụ ihe na-efunu. Nwaanyị ọbụla ị na-arị elu uche ga-adị ya, maka na ndị a niile ifuru ifu iche na mmadụ ife nna nke nwaanyị alịrị elu amalọ enwere ike ịkpụta nwaanyị nye 50,000. Enyezi 50,000 ife a ga-ewuruzi n'ebe ọ nọ ọ bụrụ ebe 50 million. Ọ na-akpagharị iche na mmadụ na-aga. Ụfọdụ n'ime nta bụ STD, nke ezigbo afịa bụ devil disease. Ada agwụ ya agwọ. Ihe a bụ ihe na-abịa ọ bụrụ na ọ baghị ụfọdụ ọdụ na-arụ amara na ọ dị ha na-arụ. O jide ndụ gị, ọ ghasaa, o mee ife ọma niile, ife ọma ma mbịa n'ụzọ gị, maka devil disease, that STD na-aghasa ife ọma mmadụ, ife ọma niile na-abịa n'ụzọ mmadụ. Ọ ife ndị ajọ mmadụ na-eji, ajọ nwaanyị, ndị agbagọtewo na age ma sọm ndị young na-eji abịa eme project n'ebe nwoke nọ. Ị na-akpata ego ga na-ana n'ịrị nwaanyị elu, ị na-arị nwaanyị elu ya ama na ife ị nwere ka a na-anarụ gị. Achọrọ nke mmadụ na mmekọ nwoke na nwaanyị bụ easiest way esi aba na ndụ mmadụ, esi agbari mmadụ gbaa mmadụ ibiribi. Ife nna agwụ na ife mma anya ya, maka na ọla mmụọ niile nso emego m nga tụrụ ihe ndị a niile. Onweghị dị nwaanyị mụ na ya emekọbeghị ihe, mana abịa ha ncha niile ana m eri memori ka m na-eri ifu n'ime ha. Ịghọtago? Ọ bụrụ na ịbụ nwoke bụrụ nwaanyị na-abụ mgbe ọbụla mmekọ nwoke a na-agụ gị, fie aka na-abụ n'anya jee chọọ ihe na-eme, bikos ihe anyị fụrụ agbara aka. Ụmụ nwaanyị na-akpagharị ụbọchị taa, ma ndị ga-abụ apụtasị gị bịa ka anyị nwee mmekọ, ma ọ na-achọrọ ka anyị nwee mmekọ, onidiri ego gị. Nwanne m, ife onidiri n'ebe ị nọ bụ ife ihe eji wee bara onwe gị uru. Ịbịa iwere ife ihe eji bara onwe gị uru nye mmadụ in 5 seconds or in 5 minutes, ndụ ga-awụ ozi fushọ ga-awụ adozie ntị. Onye ọzọ a na-ere ife chi gị wepụtara n'ụwa, bikos ị chọrọ ịma ife, ị chọrọ ịjụ onwe gị ajụjụ. Eweru Jizọs a na-akọnfiuz unu agba unu ibiribi isi na ị na-eje ụka. Achọrọ na ụka ahụ, achọrọ unu nwa na ụka ahụ na-eje mere unu ada aghọtazi onwe unu. Ụfọdụ ụmụ nwaanyị anyị na-afụ mosiri, ma ndị ụmụ nwaanyị na-afụ asị gị na ha na-achọ ụmụ nwoke, asị gị na age is just a number. Ị mara na ife nwoke ahụ nwere ka ọ na-achọ.
ụfọdụ aje gwọcha nke ha bụ ndị bụ ekwensu ka ha bụ na-akpagharị demons, a na-achọ onye a ga-anara ife ha abịa, ọkachasị ndị a na outside ebe ị na-ata ahụhụ. Achọrọ nke mmadụ taa na 50% ndị na outside bụ ndị ụmụ nwaanyị na-go n'iyi. Abịa ị na-arị nwaanyị elu, ụfọdụ abịa a na-enye gị ikpu free, ị na-ala. Mgbe ị lajụrụ ife gị niile, onwezi ife ọma na-abịarụ gị, ị gara ama ego na-abịa gị, ga ama ka isi wee rie, ị ga ama ka ego si wee fu. Ụfọdụ n'ime ha bụ ọya taa nke nwa ma ndị nke m bịakwutere ka m bịa nyere aka. Ụmụ nwaanyị ahụ bịa chọpụta na m ga-anapụ ha ọnụ n'ara, wee jezie jeta imuzie mezie ndị ahụ against me. Fancha niile, ụfọdụ n'ime ha na many of them bụ STD, ọya mmụọ ha adị agwọ na-etisasị ife ọma na-abịarụ mmadụ. Abịazi atụ mmiri gbawazie amụ mgba, nlapụnụ ha na maka asị onye zobe ọya ezobe ihe. Mgbe ị fụrụ ife ezigbo ife, ị ghara ịgba mbọ, bikọs onye ọbụla ajọ mmụọ ji ngwa ga-eji aka gị nyere onwe gị aka, maka asị na onye chi na-azọ onwe ya. Mosiri ndị agha abasị ya na eji chọsị nọmba, ọbịa oduru gị, ị na-arị ya enu, ife niile ị nwere a na-abịara ya. Ndị mmadụ agaghị ama for the moment. Mgbe o ruru ihe dịka 5 years to 10 years, mgbe ahụ o richaghị ihe niile ọchọ onye iri n'ebe ị nọ, nwezi ife ibubuzi okpokoro ihe na onwezi edu gị n'ime, ọ tụpụzia gị, achọzi ofu akụkọ tinye, unu agbasaa, ọ chọwakwa onye ọzọ, maka na ọ lachacha mmanụ na-edo gị na-arụ. Ọ bụrụ na ịbụ nwaanyị ga-abụ mgbe ọbụla nwaanyị a na-adọ gị aka ka unu nwee mmekọ, jụọ onwe gị ajụjụ, mmekọ ahụ na-emekọ ga-eme gị bụrụ mmadụ. Ọ bụrụ na ịbụ onye ga-abụ mgbe ọbụla ị na-achọ mmekọ nwoke a na-agụ gị, mmekọ nwaanyị a na-agụ gị, ma na ọgbara aka na o nweghị ihe projekti n'ime gị na-asasịrị gị ife ọma na-abịarụ gị. Ụfọdụ bụrụ ndị bụ ọbụna ha na-enwe mmekọ ife ọma na-abịarụ ha, mana ndị ahụ bịa a na-ejide ndị ọzọ akọnfuzo ha, eme gasị gị na o nwere ife ha abụọ. Achọrọ nke mara na taa na mmekọ nwoke na nwaanyị ka bụ izi esi wee ọsọ na bụ na ikpe bụ dike, na ọ bụ izi esi wee anyị ji wee natuo oge ife niile ị nwere. Ọ bụrụ na ị nwere ịdị ike, ọ bụrụ na ị nwere ide onyinye bụ ndị ga-agbanwecha mmekọ, nwere ike wee krash ya enyi dị mma mbịa n'akụkụ ha. Ọ bụrụ na ị nwere onyinye ahụ, ife niile ị nwere a ga-anarụ gị ya. Maka nje ọ bụrụ na nyocha onwe gị taa, ọ bụrụ na ịbụ onye ga-abụ mgbe ọbụla mmekọ nwoke a na-agụ gị, mgbe ọbụla ị na-achọ nwaanyị ị ga-edina, mgbe ọbụla ị na-achọ nwoke ị na-edina, achọrọ nke mara na ọ gbara aka. Ofu nwaanyị nwere ike ịbịa dina gị, gbanye gị datị n'ime, idina ya, ihe aba gị ime, ihe dị n'azụ ya ọzọ, mana nwaanyị ọbụla idina ife ọma ga na-abịara onye ahụ. Otu a ka ọ dị n'ebe ụmụ nwoke nọ. Ụmụ nwoke ya echichọ nwaanyị ha ga-edina, adịnyasazi ya nwoke ọbụla ha na-edina. Ife niile na-abịara nwoke ahụ, ife ọma niile nwoke ahụ nwere a na-abịarụ nke nwoke ahụ. Nke nwaanyị ahụ bụ onye ha ji wee kpọrọ ngwa ọrụ, onwezi ifedo onye ahụ n'ime. Ihe afụ nwoke ọ na-arụrụ nwaanyị unu, gụọ nwaanyị unu 10 billions, na-eme nwaanyị ife ego. Nwaanyị apụzia n'ezi ọ na-ararị dị na-achụ ndị onye ọbụla ọ fụrụ amago ya elu. Ị mara na ihe ahụ bụ ihe a na-egori ya, ife ọma niile ahụ na-abịa na onye ahụ na-egori ife a na-espend ego niile ahụ na ọ na-enweta ego a times million times. Jụọ onwe gị ajụjụ, ọ bụrụ na ị bụ nwoke na-agbụ mgbe ọbụla mmekọ na-agụ gị, mmekọ nwoke na nwaanyị na-agụ gị, ma na ọ gbara aka. O nwere ọtụtụ ndị ọyị mụ na n'ụbọchị taa m chọrọ inyere aka. Ndị nke na nwaanyị jidere nọdụ ha na n'elu, kpuchie ha anya, ada afụ nke bụ eziokwu, ha na-enweta ego niile a na-ana n'iyi, mana ha na-eme na ha na-enweta ego, mana ha ga-eji ego a mefụta ezigbo ihe. Ife ọma niile ha nwere a na-abịarụ nke nwaanyị.
nke nwaanyị na-eme na afụrụ ya n'anya. Iche na ndị ọchị na-afụ ga-abapụta be na be anyị anụrụ asị gị na onye a na-anụkwa agadi nwaanyị ọgbọ mmụ ya. Ịba na agadi nwaanyị ahụ, ịba na onye ahụ ọ bịa nụrụ bụ nwa ọ mụrụ amụ, ịma anọ ife onye ahụ nwere ka ọ na-achọ ịnara ya. O nwere for that moment unu agaghị aghọta, mana after 5 to 10 years before mara ya na ese adị na nke ahụ nwụrụ anwụ. Achọrọ nke mmanụ ụfọdụ ndị be anyị na-abata na Naịjirịa na-abata na anwụnụ asị na onye anakọtakwa anwụ, asị na village people gburu, ọbụrụ village, ụfọdụ abụrụ village people, ụfọdụ bụ ndị ọcha na ha mekọrọ ihe bụ ihe because onye ọbụla na-amago gị elu ị na-arị elu, ọ bụrụ na ọ chọrọ ijide ndụ ka ọ ga-ejide. And ndị ọka n'isi bụ ụmụ nwaanyị, ọdụle dị igbu gị at any time. O nwere ike ọ bụ na ị na-aba ya onwe biznes unu ji, o nwere biznes unu ji ego batara, ị na-eche na ego a ya abata na ị na-aba ya, ọ bụ ogbuo gị. O nwere ka ọ gbawere accident nwụọ, ma ọ chọọ ofe ihe eme ya sị na ndị bunu gbuo gị. Ụfọdụ bụ ndị bunu na-egbukwa. Achọrọ nke ụmụ mara na ndị ọchị na-afụ mostly Asia people, ndị a na-agwọ ọgwụ dị egwu. Ndị ọchị na-afụ na-agwọ ọgwụ dị egwu. Ndị be anyị na-aka na mmụ amụ ife ọrụ niile emefu aka na-aba n'anya. Ndị ọyị mma ha niile ahụ, ụfọdụ n'ime ha ka nkụ nọ Asia uti, ụfọdụ n'ime ha nọ bụ ọya STD mana ha amalọ, and ama mfa ncha niile, mana abịagbota ọnụ ha ncha niile against me. Mmụ agbakwa na ha nkịtị, ha bụrụ ihe ha bụ, maka na ha firi na onye na-akpọ ha I love you na-emere ihe niile. Ụfọdụ ndị eji ọkụkọ ha gburu their period blood wee na-esiri nri nke eji wee sikwuru m, mana ha mara na ọmụma bụ mmụọ na-ada awụrụ mmụọ ọgwụ na ife ọgwụ na imere ka m na-esi eme ndị mmadụ mbịa. Ọ bụghị otu a sị na ife na-atọ ụtọ na-egbu egbu, nọọ mgbe ndụ na-atọ mmadụ ụtọ ka a na-egbu. Ndị a ga-aba je gwọta ọgwụ ijekwazi ọgwụ ego, mgbe ahụ ndụ ahụ atụwazi ụtọ, mgbe ahụ ego a ga-abịazi ọnwụ abịa. Ọ ife na-eme ndị onye ọbụla firi na ọdụ sharp na ọdụ smart. Mgbanwe nkịtị nwere ike ịbịa taa ese n'ọkụ mmanụ anwụ, ịbịazịa ka ibe nwere ọrọdụ agbanwe nkịtị na-ede gị. Mgbe m fụzi na ndụ atọgo ụtọ akrashia ndị pieces. Ife na-eme ndị ha ncha niile ma onwe ha. Ụfọdụ chere ma ama ha, mana ha ama mfa ncha niile. Ụfọdụ fi na ma amara ha nakọta ncha ma anyị na-ese edi m mmemme gị ife, m na-eme mmadụ ife forever. Ụwa tụ uwe onye ahụ. Ọ bụrụ na ị bụ nwoke na-awụ mgbe ọbụla mmekọ nwoke a na-agụ gị, mmekọ nwaanyị a na-agụ gị, ọ gbara aka jeenụ n'onwe gị anya na o nwere ife na-eso gị, and ọya mmụọ ada agwọkwa ya agwọ, ada agwụ ya agwụ. Ụfọdụ amadụ na ha bie ife niile a na-aghasasị, and mgbe ọ na-aka emeka na nwozi mgbe ị chọzi iji aka nyere onwe gị aka, mgbe a ka ọ ga-akazi njọ ị na-ajụ onwe gị. Etu ose ụfọdụ asị ya na I trust in Jesus. Who is Jesus? Onye bụ Jesus? Ebe lapụ mmụọ gị so gị wee bịa ụwa, esi na ịtrọsụ na mmadụ nkịtị, onye bịara onwe ewu otu isi wee bịa ụwa. Ọ bụ ife m fụrụ na ọ bụ na-eme na ndị ọcha na ndị wetara unu ụka na-emekwa omenala, unu aga-eji akọ na uche unu mara ife. And ndị ọ na-akazi njọ, ndị a niile ifo na once eproject datin n'ime gị, that devil energy, devil disease, ịnwazi anwa wee jezie na nke dibịa. Maka ụfọdụ dibịa na-ada agwazi ndị mmadụ eziokwu ewere unu njini. Mgbe aka nke ka nke ya mgbe aka nke ka ọ bịazi ọfụzie fụ na ịdaziri iberibe, o were bazia gị njini na-erizi gị, maka na ọfụgo yes na ịdara onye ọzọ iberibe na nyanwụ ije. O nwere ka o chekigo na nyanwụ ije lụba ọrụ n'isi gị na ọ ga-esiri ya ike, ọ ya agwa gị eziokwu. Ọkwa paịpụ nke na-amị gị uche gị dị ya. Ụfọdụ achọrọ m ịma na igbu nna na ọtụtụ ndị be anyị niile na outside, ọ bụrụ na ị bụ nne nwaanyị, nna mmadụ, nwa gị na outside, ị na-abịa ọ na-aga n'ihu, jee chọwakwa jee juwakwa esoro onye ahụ ebe ọ nọ
ejisi aka ike na-ekeni ya kedue n'ala ama mfa nche niile mana ha buru ya ebe ọ na-asị n'ihe ha chọrọ ha buru ya maka achọrọ m inyere ha aka atimo up against me. Ndị mmadụ ka nkụ achọrọ ka ije na ife ihe na-afụ na ndị ọcha bụ ndị ya bụ asị gị magorue gị lewahe n'onwelọ bawanye eji akawa na-azọ gị azọ gị lewa anyị ka sị ya na ndị ọcha na-aka na ndị ọcha na-enye ọtụ fri iche na ọtụ fri ya na-enye gị n'ọfọ fri ema na ife a na-eweru bụ ife a ga-eji wee bi ndụ zụọ ụmụ ha mgbe oge rụziri mgbe onye ọbụla chefuchagoro achọ ofe ihe kreetie problem nye gị ọsọ eburuzie okpokoro komkom na-akpagharịzi ị na-achọzi onye ịfụzi onye ife na-agara ọfụma na-agba mbọ onwe ị na-enweziri anya ụfụ uchu ndị ahụ ọ bụrụ mmadụ niile ka m ga-agwụ nje imere anya ụkwụ besaidị m ngwere kịrịkịrị onye na-eme na amarịdị ndị ọ na-eme ihe adị m achọkwa mmadụ mana achọkwana m maka ịchọ m ana ma mma agba gị nkịtị nwee ike wee mebọọ gị nke ahụ mmebọọ gị ụwa niile ụwata ụwa gị udo ama ndụ na ndụ gị ife ọma ama ndụ na ndụ gị gbara ụlọ ọgwụ unu nwụọ. Ọ bụrụ na ị bụ onye na-agwọta ọgwụ na-eme ife ike na-enwe anya ụfụ ma akwụdị ndị na-enwe anya ụfụ maka otu a ka ị na-echere m echiche na-enwe anya ụfụ na ife m nwere ka nsogbu na ndụ gị na-esi ike mmụọ ka ị na-agwọ ọgwụ sị ka ị gwọ ọrụ m ọgwụ mgbe ha ka nsogbu mgbe problem ị ga-abịa mma agba gị nkịtị nwee ike wee memina gị. Nne mmadụ ife adịmanụkwa ndo adịmanụ n'ozugo uche unu dokwa ya makwa ndị nna ha kwesịrị ị na-eje ndị kwesịrị ị na-ezuzu iwu na-ezuzu n'ebe ha nọ na-emenụ ndụ smart jee gbakọtakwa unu ndị mmadụ ka ha bịa maka na unu niile ọ bụrụ na ị bụ onye na-abụ onwe ebe ifere a na-eme ya sị gị biko bịa ka ime ihe dị otu a uche gị dị ya maka na ịghara ama ịdị ụchụ nsogbu ị na-ebutere na ndụ gị ha ka nkọwara nchu ndị a ịbụrụ onye na-abụ mgbe ọbụla na mmekọ nwoke a na-abụghị jee na onwe gị anya na ọ gbara aka onye ka nkọwara gị daarụ.